Yes, so yes, so yes, so because thank you, thank you, thank you, thank you, thank you very much. Owerri Entertainers Organization for this beautiful, beautiful award. Orihizi. Thank you, thank you. We at We4We Media Group, We4We Music, and the entire We4We conglomerate, Val Amadị Foundation, We4We Foundation, we thank you guys very much for honoring more Iheanyị Val, Iheanyị Amadị, Frakas Mo Fire as a pillar of entertainment. Orihizi, we thank you guys very much. So please, I just want to encourage other producers, other entertainers in the industry. Mentorship is very important. Whatever you do, do your best to help the up-and-coming artist, because posterity will always be nice to you and be kind to you, rather. Obaruru shigi hononye mega genye nayaka. Man self mega ho give me identify that talent, try to harness that talent, get it bigger, help them cultivate it. That's artists and repertoire. Do something for that artist. We have a lot of talented artists around our community, but some of us, either we are not able to identify them on time, or the ones that have been identified, people are not able to support them fully. So do your best, even if it's cash, even if it's just sharing the person's music, even if it's encouraging them, it doesn't matter. You don't have to be a music producer to be able to support somebody. If you think they got it, try to encourage them, talk to people about them, talk to people about their craft, encourage them, give them shows. That's how you build. You understand? We've built a lot of different artists this way, and I want to encourage everybody. It's a general thing. Anybody can do it. Even the artists, give them food, give them anything, encourage them. Ndị Igbo shi, ndị Owerri anyị shi, ewe ndị jashi alụma amara dike. Ekwa? Ndị ahụ gwara gị alụma amara dike, agwa gị shi, eji anya amọrọ ka akaraka. Ashi ha kwashi ihu dike ji akwa mma. Ewala. So ya ma ihu dike ji akwa mma. Need helụma amara dike. So ashi mmekele ndị ahụ hụrụ, ndị ahụ wara enwe ndị hụrụ anyị nga anyị lụrụ ọgụ, anyị alụọla ọgụ ndị no wọkwa dike, we've emerged victorious, so people emena anyị appreciate. Ma ndị ahụ hụrụ anyị nga anyị lụgo ọgụ maracha anyị dike nga alụm na alụma. Ma ndị hụrụ anyị ebidobe ọgụ, nwa jọs hụ ihu dike ya akpa mma, hụcha anyị wọka akaraka, anyị ekelela nọ. Ma ndị ka ahụ ejigbele anyị anya shi onye gakwa ahụ dike, enwe ndị lere anya mma ya wụ maka so onye ga-awụ dike, ndị ahụ anyị ekelekwala nọ, because also some of your vision mekwara anyị ji na-eme ihe ndị anyị mega. So whatever you do, please live a life of service to humanity. Serve, and serve. Help one another. So ekelela m for appreciating me and for recognizing me as a pillar of entertainment. Thank you. I remain Iheanyị Frakas Mo Fire, Fuka, and me love no. Yes. Val Media Pinnacle Entertainment. Derema. Mo Fire. Fuka.